ndị ọnụ ụmụnne ọlụ na Finland ebe ọlụ na Finland kedu afọ ụlọ ọlụfa afọ ụlọ ọlụfa bụ Silk Road Workforce. Silk Road Workforce. Gịnịkwa ọzọ? Silk Road Workforce. Sọsọ ihe m kwuru ozugolu gị dive mecheche ihe chebili mana ka ntinye unu azụ na nsi olu ewepụtago m ya ụnyaahụ gwa unu nye unu link ya si unu gaa n'iru unu tinyebi kedu ndị a na-akpọ ọ bụ ndị healthcare assistant ya na ndị gịnị nurse assistant. Ịbụ nurse assistant gaa n'iru mana ọ bụ na iji ịbụ nurse ma ọ midwife ma ọ bụ doctor ma ọ bụ any healthcare professional tinye akwụkwọ ị ga-adị eligible ị ga-adị qualified. Any healthcare assistant just tinye akwụkwọ ga-agbanyere fa ime application fa dị as simple as ABC. Enyego unu link ya unu chọọ link ya ọzọ ọ bụrụ na unu chọọ link ya ọzọ si na unu chọrọ ya biko ihe ọzọ unu ga na-emere anyị unu ga na-ekesa ya unu ha dị na selfish mee ka imegodi maka ndị ọzọ eme bịa flood mba maka nke ụnyaahụ unu ashiari ọfụma ọ dịkwa anyị obi mma and unu ha kọmentịrị ọfụma afro much like na ya ọ dịka a ga-asị na unu alikera ya. The important thing bụ ịbịa n'ihe like kwụọ like ma love ma ọ bụ ihe kwụọ aka na akala na-ewenye enu akala iwenyite obi enu ịkwụ aka na ya ịkọmentị ya shia ọ ka esi eme maka eshiara ndị ọzọ ada abata ma enwekebene ndị ga-afụ ya ndị ya dị mkpa biko mee obi Chineke maka nke anụnwa bụ jenu upon jenu nya fa na-esokwa ihe ọfụma ọ bụ ezigbote obodo oyibo mara mma ihe aga ịga na nweta na fathers English mana fa ga-akụzi gị ihe a na English coach tukwe gị asụsụ befa basic fa ga-ekochi gị maka ị ga-arụ ọrụ na health sector ị ga-amụta obelie mana fa ga-enyere gị aka kochie gị n'asụsụ befa. Ọda abụọ bụ jee chọọ healthcare certificate fasin na Allison certificate mba Florence mba reason fanye bụ na ndị a ada enye transcript ọ bụ na o nwere ebe ọzọ ịma a na-enye transcript ije onwe utopian healthcare njili nke ya ọ dị n'Enugu unu ruo jụọ ọnụ famafa na-enyekwa transcript na unu chọọ iji eche ọrụ abroad especially na Finland na ndị ahụ chọọ transcript ka e wee mara how many credit load ọ bụ how many hour ọ bụ onye ya chọọ and fasting na fa na-achọ 700 hours nya 7 na asaa okilikili abụọ 7 na asaa okilikili abụọ ọ bụ awara na-achọ ka afụ na certificate gị bie ịghọtago so ọ fịara arụ ihe reje neneli IELTS ihe reje chọba English proficiency ma ọtụtụ ihe ọ dị simple family ihe ọ dị simple n'oge nwetazie healthcare certificate ime ya upload with any other ones inwekwe mana healthcare certificate healthcare certificate nya healthcare assistant certificate inweta just wunyelu fanya with other ihe ndị inwekwe ma ndị nke ahụ adịrọ important mana ihe dị important bụ healthcare assistant certificate fa na-enwe role na-abụ fa na-ewe role only two roles. Role nke mbụ bụ caregiver nya bụ ndị carers ndị healthcare assistant nya ka fa na-ewe for ndị weta healthcare assistance certificate itinye ebe ahụ mana ọ bụzi na ịgụrụ akwụkwọ mụọ na ịbụ healthcare professional like doctor like nurse like midwife like enwe ike pharmacy ma ndị other healthcare professional itinye akwụkwọ na nke nurse assist onwe nurse assistant itinye akwụkwọ na nke ahụ maka ịgụrụ akwụkwọ mụọ itinye na ewe gị na nurse assist ma ịbụ nurse a ga-ewe gị na nurse assist ma ịbụ nurse assist na onwe gị ịma onwe ndị bụ nurse assist na onwe fa ndị a na-asị na fa bụ auxiliary nurse ọ bụrụ na ịbụ ya itinyekwe na nurse assist ọ bụrụ na ịbụ registered nurse ma qualified nurse ma ọ bụ reg nurse itinye na nurse assist na ya ka ị ga-etinye na nurse assist then ịbụgodi doctor
ị ga-etinyekwa na nurse assist. Ọ bụ nurse assist ka ị ga-arụ ma ibugodi doctor. Ịbụrụ ihe ọzọ ịbụ na bụ health care professional, na nurse assist ka ị ga-etinye akwụkwọ gị. So ana m emekwe ndị dọkịta na-akpanyere faru faji enye ma ịbụrụ junior doctor nya inwetebere ọrụ ma ọ bụ na a na-akwụ gị atụchila ego ije enye at least ije lụọ ọrụ fa nurse assist. Ịnọkwata fa ga-enye gị resident permit, ọma mfiarụ enye gị their nationality, their passport, enye gị inwe ike fee aka jezi obodo sọ gị maka inweta their nationality nya bụ their passport citizen fa. Ọ bụ visa free to any civilized world. Ọ bụ visa free ebe niile. Ị nwetara their passport, ịgba ebe so gị, ịgba tiketi gaba no visa. Ilu ebe ahụ as long as na ịbụ onye medical professional like nurse, like nurse assist ma cook ma ọ bụ vocational thing eji aka eme nya inweta ịgụ akwụkwọ ma ọ bụ nweta paspọtụ ndị Finland. Ihe eji nwee gbaa ebe ọbụla so gị, ọ bụ Australia, ọ bụ New Zealand na-agụzi gị, ọ bụ UK, ọ bụ US, ọ bụ Canada. Mana ị ga-ebidogodi nke lugo aka maka imebe anya ukwu fancha agbanarị gị. A sị onye chụba ihe na-abụ fancha agbanarị o nwere nke ọ ga-ejide. Ihe niile anyị na-ewetara unu bụ ka unu jiri aka unu wee họrọ nke dị unu mma. Unu ga na-etinye akwụkwọ na-awụ ya ka ukpo, unu na-awụ ya ka ukpo. Nke ọbụla bụ ụzọ kpọọ gị bụ ezigbo obodo oyibo ịgaba maka Finland bụ ezigbo obodo oyibo. Ọ bụrụ na ọ bụrụ ezigbo obodo oyibo anyị amasị unu gaba ebe ahụ. Ọtụtụ ndị be anyị jụrụ ebe Europe ada asụ oyibo, fa jụrụ eju ebe ahụ. Before m bịa UK ebi m na Dutchland, fada asụ oyibo mana ebiju m ya afọ, ebizu m ya afọ 10 tupu m bịaba UK. Mana anyị na ebe ahụ na-emekwa ọfụma. Nọ na amụbazi ụmụaka asị ka abịa ebe a na-asụ oyibo. Germany bụ Dutchland, Denmark bụ Dutchland, Holland bụ Dutchland, ana Igbo kwenu bụ Dutchland. Ya bụ Dutch niile bụ ebe dị mma. Ịnụrụ a Dutch ịma na ọ bụ obodo dị mma. Ya nọ ọfụma n'akata for their people's welfare. Mana ana Igbo bụkwa Dutchland mana ọka ebidoro, ọ ya emechekwa ebido n'ọdịnihu maka o sokwe na Dutch ha. O so na Dutch o so na ya. Ndị be anyị gabana na Finland. Unu luo unu jụọ ebe a sị na anara ewe Florence na Alison jeni kwa afọ ọkụ sifa fabido nyebe transcript na unu chọọ iji echeta ọrụ na another country. Debelu nifa flood on their email na-edelufanya na unu chọọ transcript biko ọ dị possible. Ọ bụ na ọ dịrọ possible fa plan anya in future na ọ ga-adị mma maka ndị other countries na-achọzi that transcript. So biko ọ bụrụ na ịma ebe ezigbote ebe a ga-esi nweta healthcare certificate a na-enye transcript ndị a na-ewe deela anyịnya ma obi nwanne biko izochinye ihe ịma gwa nwanne gị ọ ga-adị mma. Ihe ọbụla ịma gwa nwanne gị. Anyị ji nke utopian healthcare anyị ji mana anyị adịrọ sure ma fa a na-ewi na ndị Finland ahụ mana anyị ga-emekwa ịchọpụta mana unu ga-eso jee nchọpụta. Onye chọpụta ọbịa na-ede, onye ọbụla tinye aka n'ọrụ ka anyị fụ na ndị be anyị eliri arịrị, ka anyị fụ na ndị be anyị gaa n'iru maka ihe anyị bịa bụ ọdịmma ndị Igbo. Ka anyị tụkọ aka ọnụ wee na-eme ihe ka o wee na-agazili anyị, ka anyị na-eme obi nwanne. A sị hụrụ ube nwanne agba n'ọsọ, onye agha na nwanne ịgaba na galụ nwanne gị si ka ịgabagodi na ọ ga-abịa nọchieli gị ụzọ. Ịdị na stingy na-eshia ihe anyị maka afọ m na onwere too much share. Ọ bụrụ na unu ashịara ya mma na unu alaikiri ya, mma na ihe anyị na-eme na unu alaikiri ya, unu biko tinyela anyị aka na share button. Anyị na-ayọ unu dododo tinye na aka na share button. Ụmụ onye nọ somewhere dị qualify chọlịa na-akwa alịlị ọ mara na ọ na-aga. Ọ bụ true share ka fasia ma maka ị na-ashịa ọ na-agbasa.
a na-amata. Mma abịakwa kọwalụ unu ya ọfụma, meelu unu tutorial how to apply. Ọfịa dị arụ, iklik reli nke ịwụbaga, ọ dị ka ehihie ọ dị simple as abc. O nwere onye ị ga-achọ ka o meeli gị, ịchọzikwa ka mmadụ meeli gị, anyị chọbana ndị ga-emeli gị, mana ọ ga-efu gị obere ego ka mmadụ wee meeli gị, maka ọtaim ya imeli gị aplikeshọn. Ọfịara arụ, jee yọọ mmadụ ma ọ bụrụ na ọ na-agbagwoju gị anya. Ụmụ onye nọ gị n'akụkụ ịma dị familiar with online, igosi esi anya biko meeli gị apply. Ma ọ bụrụ na ị nwetagokwe health care certificate, ya bụ ndị bụ health care professional nwego certificate already, unu tinyebe nurse assist ya, kesaa ya. Anyị ga-emechi bịa meelu unu tutorial anya. Ndị nke maka nsi nri a, anyị na-achọpụtakwala unu more things. Anyị ga-emechi bịakwa unu. Onwe ndị tinye nri maka ijesi nri na Finland, ịmụ nsi nri ma ọ bụ waiter ma waitress, ọ bụ ezigbo ihe. Ịbụrụ cook, ị ga-eji enweta ọrụ n'elu civilized world, ị ga-eji nwe enweta ọrụ. So ndị be anyị, mma arapụ ka ọ dị na mgbe ọzọ, oyara afịa arụ anyị pụtakwa ọzọ. Ndị niile na-achọ maka ọrụ, biko jebenụ na Igbo Class World Facebook page ya. Ọ bụ ebe ahụ ka ị ga-afụ ọrụ na full force. Ihe anyị ka ji eweta ebe a bụ na ụtụtụ amabere na anyị na-emezi maka ọrụ na travel na Facebook anyị akpọrọ Igbo Class World. Igbo Class World, Igbo gịnị Class World, spell or class with k ka anyị ji spell onye, spell onye with c, yara afịa. So ifu ya chelu, mma egosi unu logo ka unu malụ Facebook anyị nke akpọ Igbo Class World. Ndeewo, daalụ, ka emesịa.